Archbishop Province of the Niger nakwa Bishop Diocese Ọka Most Reverend Alexander Ibezim agwago ndị aka ji akụ ka ha gosipụta so ịdị uchu n'ije ozi nke ụka. Most Reverend Ibezim, onye na-ekwu okwu n'oge mmemme iche n'iru Chineke Agadaga Vicarage arụrụ n'usoro ọgbara ọfụ na Emmanuel Anglican Church, Enugu kansụl ime obodo njikọ ọka nke Anambra Steeti, iji wee merube ofe nro icheta afọ 4 nke late Pastor Samuel Okonkwo ji wee n'obodo ndị eze nakwa ncheta otu afọ nke Dame Mercy Anekwe. Ya bụ mmemme bụ nke ejiri ofufe nro ụka wee malite ma bụrụ nke dọtara ndị ezinụlọ, ndị enyi, nne chere eze eche nakwa ndị mmadụ ndị ọzọ sitere na oru na Igbo bụ ndị bịara isonyere ha na ya bụ mmemme ofufe nro ịtụ mma mma nakwa ncheta. Gere akụkọ a ka o si gaa. Mmemme ahụ bụ nke ejiri ịka ụka wee bido dọbatara ndị ezinụlọ, ndị enyi, ndị na-echere ha echiche ọma nakwa ndị ọbịa dịgasị iche iche bụ ndị sitere ebe tara aka nakwa ebe dị nso isonyere ya bụ ezinụlọ ikele Chineke nakwa ncheta ọnwụ. Dịka a na-agbape ya bụ ụlọ ọhụụ bụ nke ndị ụkọchukwu ga-ebi, Most Reverend Ibezim kelere Chineke maka ụdị ndụ ya bụ onye lara mmụọ biri n'oge ọ nọ ndụ, ma mee ka mata na ọtụtụ ọrụ ọ lụgasịrị n'oge ọ nọ ndụ bụ site n'aka ọrụ Chineke. Ọ kelere ya bụ ezinụlọ maka ịgbanwe ụlọ ụka Emmanuel Church nakwa ọtụtụ ọrụ ndị ọzọ ha lụgasịrị na ya bụ diocese, ma gwa ha ka ha jide ka ha ji. N'okwu ya ka onye na-anọchite ọgbọnta nkwado njikọ ọka 1 n'ụlọ omeiwu na steeti a bụ Honorable Chidi Ibemeka mere ka amata na Maazị Obinna Anekwe bụ nwa ikorobịa Chineke ji gọzi ndị Enugu ukwu site n'ọrụ ya dị iche iche, ma kpọkwue ndị Enugu ukwu bụ ndị bi n'ụlọ nakwa ndị bi n'ofesi ka ha mụta ihe ọ na-eme. Na mbụ, dịka vika nakwa Archdeacon nke Emmanuel Anglican Church Enugu ukwu sịrị na ndụ kwesịrị ekwesị na-adọbata ngọzi, ma mee ka amata na isi sekpụ ntị ha jiri wee gbakọba bụ n'ikele Chineke na ụdị ndụ ya bụ late Anekwe biri, ma kelekwe Chineke maka ezinụlọ ya. Na nzaghachi n'aha ezinụlọ ya ka Maazị Anekwe kelere onye ọbụla bụ onye bịara ya bụ mmemme, ma kwue na ha ga na-agbadosi ụkwụ ike na ọlụ nne na nna ha rụrụ oge ha nọ ndụ.